oke nwata. Oge ịgụ akwụkwọ. Hello, anyị na-achọ ịgụ akwụkwọ. Adanna na-agụla onwe. Adanna na-agụla onwe ne Adanna ọ na-agụla onwe. Daddy na-agụla oke nwa. Maka dinosaur. So mụnwa ya agụtọfuzi nke. Mma agụzi nke m. Nke ahụ anyị agụchara ụnyaahụ ka anyị gụta. Ọ na-ebe akwa. Onye na-ebe akwa? Zuri na-ebe akwa. Big fish, or river and they have been made of fat. Similar to a camel hump. When food was hard to find. No, can't put up room here. We are all now. Sometimes scientists think dinosaurs may also have hunted other dinosaurs. Wow. I see. Now, how that? You will give. It's also that dinner no can watch a book. I want you to so when I told Mungu tell Mungu. Ne was a little Agribon again. Wow. Oshi. Now, how's that? He asks, pulling a hat down over my eyes. If we are kedava one, Zuri. Papia will low, Lebuchiana. You want to do? I'm not even prepared to me. On our team, which is the young madam. Obido Beba, we will need Radriam. Telling the guy my man, Daddy, come on, Oshia, come on. What do corner was the papia? We can do better than that. Only we can do better than that. Oshia, Nani game off ma Kalia one arm. One any game off ma Kalia one arm. Okay, I really need my hair to be special. Not getting to even now. I really need my hair to be special. Also, not talk easy. My bottom DJ. My code go where about you. On a papier material. So, you are the real child. Happy beginning. Iru aduri ochi. One iru aduri ochi. Papa ne si iru. Wo iru papa ne wo iru. Iru aduri ochi. Cha kwoni agidi gbanwo kwoni. Don't worry, he said. Papia Wesia, don't worry. You put a boon or there. Iso no one for a canon. I'm going to get his canon. Don't worry, put an Igbo. Who is so no weki?
We will figure this out. We will make it figure this out. Ọ sị na ba ga-emezi ọfụma. Na ba ga-emechi emezie n'ihi na ọ na-ebe akwa n'enyi. Papa ya na-ekenezi na-asị ya ndo. Na-asị ya na ba ga-eme ọfụma. Adanna nọrọ ọfụma gụọ akwụkwọ. Idine n'ala wee gụọ akwụkwọ. Idine n'ala wee gụọ akwụkwọ. Nekwa ihe ọzọ na-eme ebe. Ọ dịkwa ka ọ dịkwa happy. Nekwa ọ na-amụlikwa amụ. Ọ bụrụ efu na ọ mụliwaga amụ. Mana still isi ya adịrọ mma. Ọkwa efu na isi ya adịrọ mma. Ọ ka emeziri isi ya. Isi ya ka dị gasa gasa. Ọ dị yagala yaga. Kwuonu yagala yaga. N'enyi isi ya yagala yaga. Papa ya na-aghọli ya ka iru wee dị ya mma. Ka iru wee tọọ ọnya ọchị. Geenụ ntị ka anyị mara ihe mee. N'anya n'ihe na-emekwa ebe a. Ọ sị chegogili. Then I had a great idea. Onye kwuru. Then I had a great idea. Onye na-ekwu ọ zuri ka papa zuri. Ọ ga-abụkwa papa zuri kwulie. Ọ sị na enwe m nnukwu nchọpụta. O nwee ihe gbaa m n'uche mmanụ mma m eme ka obi wee dịghị mma. Gekwenụ ntị ka anyị mara ihe ahụ. Chelini ka anyị mara ihe ahụ. Chekwelu. Wow! Kedu ihe mere? Ọ na-eweta ude. Papa Zuri na-eweta ude. Ọ kwa ezigbote nna bụ ihe. Ọ chọọ ka nwa ya nwa aṅụrị. Papa Zuri bụ rasta dada. Nwonu dada. Dada. Papa ya bụ dada. Ọkwa fashion man. Na-ekwe tattoo ose. Papa Zuri wee gbapụta ude wee ju Papa Zuri aka. Ka o wee mee nwa ya isi. Nekwe Bruce n'enye ọ nọzi n'elu. Bruce nọzi n'elu na-agagharị. Ọ na-enezi Zuri anya. Bruce agụ ozugbo hapụ. Maka na Papa Zuri ekwezi emete Zuri isi ọ like. Onye na-amụ amụ? Pussycat ba? Kewe bụ Pussycat nwamba. Kewe ihe da-adị na-agụrụ rafu okwu nwamba. So listen bụ gịnị? Gemente. Wonu gemente. Nekwa Papa Zuri ji mvọ. Nnukwu mvọ. O ji ga-avọ isi mvọ bụ ka rake. Nya ihe eji ngacha. Wonu ngacha. Ihe eji agacha maka ntutu Zuri ebuke. Wonu obuke. Obuke pa nnekwu. Obuke. Kere bụ usoro na-eme. Nwamba. Kwuonu nwamba. Papa. Dike nwa. Chukwu dike. Gebe ntị nke agụolu. Nekwe ebe Zuri na-achọ mma. N'ịsọ ngwongwo ọdụka nke Adaobi. Ọdụka ba Adaobi. Adaobi n'ebe Zuri kwasacha ngwongwo o ji eme isi. Ibulia. Ọ ụdị iri na-akwasa. N'ude niile o ji eme isi. Mvọ ju ebe niile kombu. N'enye. Adanna n'enye. N'anya be Zuri. Ọkpụkpụ obere ihe na-eme ebe. Bịa pa nnekwu. Ịdọka na alụta adịmiri na-eme ebe. Ọ rọba band. Kọmputa dịkwa be Zuri kwa n'enyi. Kọmputa ha nọkatakwa ọpịa kọmputa wee na-emekwa. iPad computer. iPad na ọ nọkatakwa ọ na-apịa ọpịa anya wee zuru ya na nwamba akparịkwa ụfụ aka n'anya papa nnekwu. Mma m ihe na-emere
chegodili ka anyị mara ihe na-enye papa zuru na-emekwe ọ sị daddy gathered all the tools we needed and we were set. Ọ sị na papa ya nkezine m ọkpọ kedu ihe na-eme ka ihe ọ bụ gagodi tinye oge akwụkwọ ka ahụ ka agụcha akwụkwọ bifo akọrọ ihe ọzọ bikọs ejekọ ihe ọzọ arapụ akwụkwọ ka agụcha akwụkwọ ngezie gị ntị wenyite isi elu nekwe papa ya achịkọtachago ngwongwo niile eji ga-eme isi o weta mbọ weta ude weta ihe niile nya mbọ dị iche iche ma nke obele ma nke nnukwu ma rọba band ka ebe bụ rọba band bụ tikpa kwuonu tikpa rọba band mmiri eji edekoreti isi o wetacha gị ka anyị manụ ma o metezikwa isi a maka otego ọ kwadobe mmiri papa nnekwu papa ihe anọ nwayọọ chegodili ha ihe bụ ihe oke nwa ji wee dete iri cheli agịrịgba nwa chegodili ka anyị mara ihe zuru Jizọs ekwu iwe na-eme ebe papa zuru emetekwa isi anyị abụkwa iwe ebe anyị ebere ivu okwe na papa zuru ga-emeta isi na-enye anya Adaobi bịa n'anya ọ gwara ya rọba bandị kpọwa anya wee na-akpị ya isi amabagokwe mma ọkwa ịmụ na ọmabago mma ọkwa ịma na chegodika anyị nana zuri na amụlizikwa nnekwu ọmụtara abụ ihe papa zuri na-eme ọ kpụchakwu ma iwe n'ọnụ ihe o ji eme isi ọ kpụchakwuye ma n'ọnụ wee na-eme wee kada eze anụ ka o wee metụ isi welite isi elu bidoro ịlara ụlọ ebe ị na-agụ akwụkwọ asịkwa ka agụọ akwụkwọ ike agwụgwụ mana mbuli egwu a na-akwa agwụgwụ ike nne ichi ịlara ụlọ n'ugbo anya iwe papa zuru na-eme ọ takịridere eze arụ welu ma pin kpụ ya n'ọnụ welu ma owu tado n'eze wee na-eke nwa ya isi ahụ oketekwelie zuri na-enene anya ka o ji enene ọdụ ka zuri nyere staịlụ ọ ga-eme na ọ chọọ ka isi du special nye m pen o si nekwe nwamba mgbe niile nwamba sokwa agagharị na-ene anya nwamba ba alaik ka ọ fụrụ ya n'anya ọ happy home nya ezinụlọ na-enwe aṅụrị na-anọkọta ọnụ mgbe niile ọ ezinụlọ zuru ka ewepụ ezinụlọ famili bụ gịnị ezinụlọ kwuo chegodili aka agụchara ebe ijebe ebe anyị mana ọ na-enwe aṅụrị ebe maka agụchagodo ebe ọ si watching carefully ọ si na ọ na-ene anya ọ gbadoro anya na-ene watching carefully gbado anya kwuonu gbado anya n'ọrụ ọfụma watching carefully si gbado anya and nwambaba na-enekwa anya gbadokwa anya ebe a na-emezuru isi nekwa anya ebe dadi fa wee na-abụ ya isi rafu akwụkwọ oke nwa ọ bụrụ nke gị na nke gụ na agịdịgba nwa so ọ si dadi combed parted oil and twisted he nailed ọ si he nailed na nke gị busy bia n'anya ọ si na dadi combed ọ vọlia isi parted ọ kpọwalia isi oil otenyu nke and twisted ọ si na ọbịa kenye eke rafia na nne nke rafia akwụkwọ ya ọ si na twisted ọbịa kekwe isi ahụ eke
he kneel. O si no metelie, o kneel gie. O boklide gie no be. Si no boklidelie, mwa kuo boklidelie. O boklide isi am. Hey, Papa wa hand man. My daddy can do all. He can do everything. Onye bugini good daddy. One good daddy. Good daddy bugini ni Igbo. Ezigbote nna. One ezigbote nna. Icho ifu onu maka ị na-enye nsogbu. Icho ifu ba. Onye bụ ikpe agara. Na ihe okwu. N'anya agịrịgba nwa ka ngwa ọlụ maka pa nnekwu achọzi. Na jebe n'onwe. Ochozi. Ne, osi funky puff buns. Wonye funky puff buns. Ọ na-aṅụlizi. Osi na ihe a dị funky, dị puff, dịkwa buns. Isi o melie. Ọ na-achịnizi aka enu na-aṅụ. Ya funky puff buns. Oduka superhero. Also pretty and so much fun. Rock approved too. Hey, also na you rock. Na. Good agwan mafia, mara mafia. Imara apa nwanya. Oduka. Ọ na-enwezi aṅụrị maka na superhero. Even also rock approved. It was as long as Gini Wambaba bu Rocky. Okuya? Osi na Rocky approved. Nekwe Rocky. Nenye. Osi click. Nya no click. Papa wa kualo no papa wa aka. Papa wa meteli. Osi gini. Did you know? I put on my superhero cape as the final touch to a perfect look. Osi na o welare. Ile gekwe jide aka na ntị maka mara m na-egekwe. Osi I put on my superhero cape as the final touch to a perfect look. Osi na obiazi hilare mmeli wee na-aṅụlizi because na-emechego isi ahụ. Isi amakakwa o, isi amaka. Ọ mara nnukwute mma nekwe n'anya. Nego papa ba bụ super daddy. Super duper daddy. O meke isi maọbụrụ onwe. Isi bugbo na oyoyo. Oyoyo. N'ihe na-emebe mama ya dịka o je travel ọ na-anata obu akpa na akpati obu box kwuo akpati cheli ọ si where's mommy Zuzu ọ dịkara mmadụ ọ bụ Zuzu ahụ ya nke ọ nwere ka ọ dị afa mama pa bụ gịnị ọ si where's my Zuzu ọ dịka Zuzu ka a na-akpọkwa Zuri ahụ. Mommy call from door. Mama pa na-akpọzi. Ọ na-abata n'ụlọ na-akpọzi. Where's my Zuzu? Mommy call from the door. Mama pa je travel. O jere njem. Kwuo njem. Njem bụ gịnị? Travel. Kwuo travel. Travel bụ gịnị? Njem. Kwuo njem. Mama pa jere njem. Nya ka papa wa ji ata afụ niile. Maka ọ bụ na mama na ya. Ọ bụ na nne pa nọ n'ụlọ. Papa ya na-adụ na-ata nnukwu afụ. Papa ya eme obere ihe. Mama emekwe onye ọbụla ama nta nnukwu afụ. Nya ka o ji dị mkpa na papa ga-anọ mama anọlụ. Onye ọbụla wee were ọrụ mfe ịghọtago. Mana ọ bụ na mama nọrọ papa ya ata nnukwu afụ. And ọbụkwa na papa nọrọ mama ya atakwa nnukwu afụ. Ifugi ihe mama na papa ji wee dị mkpa n'ụlọ. Ifugi ọ si
for ages. She could not get in the house fast enough. So, no, but no, so she couldn't get in the house fast enough. Mommy, the previous was mommy only. Photo, Mamma, that they were children, and Papa was well, when we wedding. Baby, what is your I decorate it before for my dirty my flower name photo drew a penny. Name when Mappa may graduate. Name where Zuzu. Because it just in wow for you. You could tell you Koigulia half. 118 good of Mamma Zuzu and Mama Zuzu. Oh, she. You could have Corner. Mama Zuzu and a ghostly. It's very good. No, I can't go manage your book. You talk a lady. Oh, one can go to that. Yeah, oh, that was. Oh, you got to go. It's your ball. I'm go. Only a grab you. It's that you will also topic yours or call. Mako, who got one at that. So can you push the bed? It's any good wine or you have got to be the prettiest. Also, you have got to be the guinea prettiest. Also, Mamma and no man at the channel. Super girl, I have never seen this. She said, Good. Me love.